Dibịa na-agwọ ọgwụ igbu mmadụ, obodo ọdịnala. Onye na-egbu mmadụ ka o nweta ego, obodo ọdịnala. Onye na-ekechi mmadụ ka ọ lawa azụ, obodo ọdịnala. Ọdịnala dị nsọ maka na o nwere nsọ. Ihe dị n'ala anyị bụ mkpụrụ onye kụrụ ọghọrọ, nakwa ikpe anaghị ama onye ji ogu n'ọfọ. Ntọala anyị bụ onye egbula nwanne ya, ị na-anụ? Onye ewela nke ibe ya, onye na-asọ nsọ ala kwụrụ na ntọala, dobe iwu ala, ndụ ya na-adị ogologo. Eyo, onye na-akọta ọdị